ifuru ife avele dakuman na Blord na-eme ka crash business. Nwoye Igbo kpewekwa ekpere ka Blord apụkwa iti aka na business go. Ịghọtago, jee banye chaprate na mmiri, ịma na ndị katọlik ya wee masị gị jee banye chaprate na mmiri. So maka Blord megide eme ihe ka business ga aka na ọ na-abịa advertise na social media. Ịghọtago, manakwa mara na data ebe afọ isi amịla oyi money na a ga-ata mpakwa ya because Verydarkman is going to crash the price. You understand me? So you watch ya kịta na ifu that na ife ọbụla Blord a bupụtara tinye n'ilu akwa advertise ya kpọọ price, Verydarkman achọbịa mbịa ka mpịaka obere oge ifu otipia the price. Onye ọbụla nwere ihe na-ebido bebi ego. Do you not understand me? Because ndị Igbo si n'ịma na ebe ọbụla enyi na-abụ na-agba mgba ma ọ na-anụ ọgụ nọ ililo n'ebe a na-atada afụfụ. So ichekwawakwa biznes gị, zowekwa biznes gị maka Blord nwere ike ịfụ ya because odo mụ na gị na-aba anya na ọ dị electronics abụrụ sọsọ ya na-ebunata ya, mana ọ ya webunata ya afọ wepụta ya na social media. Onwe ndị na-eme biznes ya codedly anọdụ na social media na-amịrị onwe fa dị oyi. Do you understand? Mana Blord ịma na social media tin ka a na-eme, so ọ bịa front ya na social media ahụ Verydarkman afọ ya na ọnyanwa na-ebunata ya mpịam otipia the price. Do you get my point? Maka John Ifa anyị amakwa mgbe ọ ga-ebi because Obilogbo ga-emesịa.